Igbo ekenekwa m unu asị na onye ọbụla na ya dịlụ nwoke mma dịlụ nwaanyị mana unu mana ihe ka na-akpọtụ maka na ojije ejije Jpac na Attire ama wee na-asị ebe ọbụla ya na ya na-ewetara unu news na ikem mgbe ọbụla o ji wee dapụta mgbe ọbụla ji wee fịa maka na olu nwa nwe unu so kịta achọrọ m kwunu oge ntị ka unu n'ihe Okongwu Dibia kwuru maka na ka wasapụta agwa m na ụfọdụ oge na Okongwu Dibia na-akụkwanụ onye isi dị n'ọnụ ụfọdụ oge kwanụ ọ ya akụkwa ihe o ji wee bụrụ Okongwu Dibia biko achọrọ m kwunu nene vidiyo Okongwu Dibia kwunu ihe okwu ka o si wee condemn the arrest ALUSI ego mere Jpac ka o si ka wee kwuchawa n'ụtụtụ wee na-asị na mgbe gboo akwanụ dibia na-atụ mmadụ na ALUSI ajenụ alụ dibia ọgụ mana kịta anọdụzi surprise na dibia na-eme mmadụ arrest na ọgịnezi na-eme na ihe akwụzikwa ka o si wee kwụrụ ụmụnna na vidiyo unu fụ ihe Okongwu Dibia kwuru onye nna anụ onye ebuderisi ife dị iche kịta ha sizi nka nkwuwa okwu kesi gbasatalụ Jpac na onye kpọrọ ya tii na police station na-ege ntị na dibia anya na ya nwere okwu ịmana mgbe ife abịa so many people have been banging on my comment section on my DM na-enye m post we video every eji ya comment tell me is where is your guy Jpac, where is Jpac I na-ekwu the thing but before I get straight to the point echekwa na dibia na eme dibia ife nwee ka ọ dị ọtụ alụsị because afụlọ nka dibia na-atụ ndị eji ụgwọ na-anapụtalụ ndị eji ụgwọ ife na-agbalụ ndị mmadụ ọgụ na-anụlụ ndị mmadụ ọgụ case with ALUSI emezia gị ife nke ijebe polisi echekwa anya bụ ife onwe ka ọ dị maka o make no sense because I still remember far back akwa na-ekwu okwu ọsị na ya na-eme ife polisi na ya na polisi ejila afịa na polisi nke ya dibia na onwe mmụọ 200 demons na bia na aghọta fụnya bụ ife ntị adịkwa so amazi m I think onye nwere ALUSI a na-akpọ agụ ukpo atụa ya mmadụ kama onye egbu mmadụ nata ogbu onye aka ya dị ọcha ekwesịrị mmadụ mee gị ife igbo na mmadụ mee gị ife ọjọọ ndị na ife o mee gị bụ ife ọjọọ ijebe polisi kezivi na-ejeru polisi ebe ị nwekwa agụ ukpo ya bụ izipụ kama onye egbu ọ bataba ogbu onye aka ya dị ọcha chekikwa na ife ahụ ị na-ege ntị so people have been asking me kwuo maka Jpac kwuo maka kidnapụlụ Jpac eji polisi je nwụrụ ya nwụrụ and moreover ọbụla okwu ọbụla dapụta anụ amapụta m online okwube anyhow no before I talk anụ m rate ọ dị ka akwasị before ikwuo maka mmadụ get the shot of ofifi na-ekwu achọghịzị m ịma ife asị na ọnya ka Jpac mere na court mana according to information nọ ife agwa m na-asị na ọ na-enye no mind ife nwanụ CT camera na bia this start on and that mụ nwa amalugo na detenu anyị ma na Jpac na dibia nwa dibia na-agbawo ịghọta na okwu ọ na-agwụ ya emetụtabagwu ya na-arụ anyị ma na ife na-eso okwu bụ na nwa dibia Jpac na-agbawo because dibia mee ya arrest ya na ya na-enwe ezigbote okwu ị na-ege ntị mebi ji okwu emetụtabagwu ya na-arụ ya ma o ji wee mee ife ome adịọkwa m against ife ome but ọ ka nwee ebe m na-atụnye aka onye nwere ALUSI na-apụ agụ ukpo na-abụ kama onye egbu mmadụ ogbu onye aka ya dị ọcha ekwesịghị gị na ya nwee problem o were polisi chụgharịba ya o were agha na assassin chụba ya ọ chọba onye ya etiri poison o kwesị check ya na ife a because if you cannot fight for yourself with ALUSI nwe then how can I be able to fight for people? See, because ndị niile na-abịa mfụsị polisi wee bịa believe na ALUSI ya emenwu datin like if ifele ọ dịrọ suppose it's not suppose irregante. Then my advice na-achọ inye ndị na-asị mpụta kwuo mụ pụta pịaka onye okpu Jpac ana m apịaka ya ọbụla mụ na ya ka okwu dịrị okwu adịrọhụrụ mụ na ya Jpac adigo free. I'm happy for that because emenenu emena na oji ofo ga-ana. That is one thing onu ya na so ajụjụ mbụrụ ma like ka unu reply si na comment section. Welcome n'aka na afọcha anya video anụ wee na-asịrị ike ebe nwoke nọ ananyela aka na subscribe kwalụ na-abụ notification ya na this channel biko
ka kachasị mkpa subscribe cha igwe notification gị share like this video ka o wee lue onye ọbụla ntị maka na ụdị mmadụ bụ Okongwu Dibia na Okongwu Dibia ụfọdụ oge akụ na-ekwu ya na ọ na-akpakwa na-agwa ihe o ji ebulu Okongwu Dibia mana ụfọdụ oge kwa ọ na-ekwukwa n'eziokwu anyị na-ekwu ya okwu nke dị mma anyị eweta okwe nke ọjọọ ya anyị eweta mana the most important thing wa say lead na people as three na niile abụchakwanụ ofu awee na-asị nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbukwana nọ nwa mmụọ anyị mee nụ mgbe ọzọ n'Igbo ka ọ dị